Ị na-akpali na-ajụ dịka emo na mmụọ ka ọka gwụliru m egwu. Ị na okwu ngwa nwanne Jọji akwọba akwọba ezughị ikpe ji eme ọnụ na ndụ nọ. Ole mkpọlụ nwanne Jọji akwọba akwọba dịrọ ndụ ozo nna akọlụ m oburu anyị aka ya. Maka na lagbini nwanne Jọji akwọba amakọrọ akọlụ egwu ike. Dumejone nwanne Jọji akwọba ụlọ ike chụọ na mmụọ ka bụ nwanne ikpe ka ụka mụ na eme nwanne n'ụlọ. Wini nwanne Jọji akwọba ịma na mmararọkọ ka onwe kanya na mma ebe anyị n'ụlọ. N'aka ike chụọ ka nwanne m ji emere egwu m n'otu iwe. Iko na mmụọ ka nwanne m we. Elu si ọnụ ya bata kọvaselọgwụra mgba n'ụlọ. Ihe ekele m ụba ka nwakọ na mmeke emụtakwu mmiri dị ogbu. Ọka nga nwakọ na mmeke emụtakwu mmiri dị ogbe emụtakwu akpakava. Nwakọ na ekike pepa tie mụtakwu akpaka ya awarụga ama n'ụlọ. Ọjị nwa n'ụlọ gara aja na-ekwe gbochiri ike. Oluchiedu nwa kemi Igbo mawa. Nwa kemi Igbo akpụtago ewu ndụ. Ya na dị n'ọkwa na ọrụ ka mụtakwu ọgbachi ezibenu. Meji kọfe na-elu emụchikwa ebi ọka. Makara nwunye Samie emụrụ imegwu. Samie igwe obodo emụrụ imegwu. Nwanne Juja ekwu bụleti nwanne m nwa. Papa Chimaobi iru anyị. Nwanne Juja ekwu bụleti amakala egwu. Eji kọfe na-elu enwe ike. Omena nwata endebanyị. Eji kọfe na-elu ohu gị. Gị bụ nwanne na ndọkwụrụ ọka. Omena nwata endebanyị. Ụlọ sami gwobodo enwere ime egwu. Samụ nne m ke n'elu mmakpọbi nwanne onye ka isi agwụ. Akpọbi nwanne onye ka okike enwere egwu. Okwu ngwa nwanne onye ka isi agwụ. Akpọbi nne m onwe bụzi ji aja iwuru epu ọma. Akpọbi nwanne onye ka isi agwụ. Keneli mama ndị chụma ọkọhụ isi egwu. Nwanne obi ajọrọ chụmọ na alụ egwu. Obi ajọrọ na-agụ mkpa ofesi amara achụzi nte ego eke. Nwanne ma ndị ịchụmọ gị. Hina ọ bụ ịgba mụ na Amerịka ọgọ ma izobogo ole m ochere ka ogole bụrụ ụzọ nwa mmanwụ a. Ọfọma nne m onye ụjọ agbatụ egbe ọnwụọ n'ọsọ. Ngwale nwa dọgwerere bọọlụ izobogo ole m ochere ka ogole bụrụ ụzọ nwa mmanwụ nọ. Keneli gboo juju ekwu ka o jekwu ebe ikpe nwere egwu. Nwanne rọlọ ọka ọnge. Nwanne ọgwụdịla ka nwanne m ejekwu ebe ikpe nwere egwu. Nwanne rọlọ ọka ọnge. Jekwu. Iko na mmaka na akwa akwa na nwanne ya egwuregwu ahụ. Ọkali eze ebili akwa na akwụrụ ochie m ochiri ke ndị ute eze ebili obi bụ nwanne m nwoke. Ọ bụrụ ife a na-asị na akwa na akwa kata ndị enu ụwa kwunyite enwụrụ anwụ n'ụlọ. Ma kwunyite uche na nwanne sọ na enwere igbo te ịgba nke mụ na eme nwanne ya ma ọ dịkọrọ m ndụ. Ayo mụbụrụ mụ nwanne m na-abụ ọzọ nyanya. Mụ na ka m bịa mkpọndụ dị igbo dị kparịka n'ụgwọ ọma. Uche nọrọ n'ebe ole akụ na ọbụla oke nwe ya n'ụlọ. Maka na ndị mmụọba akwụ na-amụ oke enwe. Ma ndị mgbe musodo na-amụ nwa n'otu n'otu. Ndị mojiri ike na-amụ nwa n'otu n'otu na-etu uche na nwanne sọ erika n'ụgwọ nwa keneni nwanne gị bụ edechie na-ekwe nwa be ene. Ị na-eru ị na-echu eze chudela ọnọgwụ. Nwanne nwanne jụrụ okpowe m chiri gị ndị be enu nwanne na-ekwe nwa be ene. Ayo abalị n'ajụ dịka arụ obere agwọ ka obi ahụ alụsio na mọka afọ dịka bịa ngwa ngwa n'ebe nọ sambeli gbogbole enwere ime egwu nwanne ju na-ekwu bụlet nwanne m nwoke o na-edechi gbutu eze nwa na ọja ka edechie nne m agbọ ọma igbutuo nne m agbọ ọma o ji akọbere elu emeze emerigi egwu keneli mo siriba yola nwa ọja adị n'ebe ọ nọ nwanne kena yola ịzọba na eru ụla gbana nwe zadika n'ụgwọ ọma keneli mo kere ọla ta abana nwa ọja adị nwanne jiri ọbọ nwa ọja adị nwanne jiri ọbọ nwa ịza nke ndị na-agwọ n'ụtọ ọgwụ ole dị ma na-ekwe nwa ọja adị ayo ịdị ma nwanne pọlụ sempụlụ obi egwu mụ na ịgbanụgọ na-achọ m ọba kwụsịrị ibe m ojiri ka ịgbanụgọ m ọba bụ egwu nwanne osete ịgbanụgọ na-achọ m ọba kwụ keneli mụ sọnde nwanne nwa be ene mụ nne ijọra m ọba enwe gbule ewu makara zedigwo na mbụ makara akwa akwa nne nne bụ mma kwalite na Abuja mbụ sọnde nwanne nwa be nne nne bụ mmanwụ bụla na Abuja na-ata n'ụlọ sọnde nwanne nwa be nne mana na-agba ọsọ na mmụọ ka ụfụrụ ka ndị ebe obi mgbe agba sọnde nwanne nwa be nne ọcha domeleru anyị madike sọnde nwaja adị ọgbanje sọnde nwaja dị gị bụ nwanne nwa be nne nne bụ mma gbalike na Abuja mbụ zedigwo na abụ maka kalimenye ewu ndụ nenu rọba makọrọ meduleze eji baba judozie makọrọ ka mkpatara ji nwanne ụlọ gara nwaja na-ekwe mochere ka njava ụbara dị n'ogbu mmiri o ji nwanne ụlọ gara njava ụbara nara ọka azụ nwana ka mbịa nne ji nne m abụọ ọma nwanne ụlọ gara nwanja na-ekwe ote yawu yawu ayo o ji nne m abụọ ọma mana o ji nwanne ụlọ gara dị nnegwu nne bụ nwoke jere mkpa obibi esi ebe a na-achụzi nte ego ike okwu bụ a na-ego okwu bụ a ọ nwa n'ụlọ gara nwanja na-ekwe mma ọcha nwanne m nwoke ayo o ji nne m akpọ ọma keneli m odikpo bụ ugo dị n'ikpo nwanne m nwoke nwanne na-ekwu bụ ugo mụ na eme nwanne n'ụlọ ọnwụ nnọdụ ikpo bụ ugo ewute kemgbe ụbụrụ anyị n'ụlọ ọnwụ nnọdụ ikpo bụ ugo ụbụrụ anyị egwọsi ọgwụ ụda n'ụlọ ọnwụ nnọdụ ikpo bụ ugo kobụrụ anyị egbu anụ yi akwa na mmanya ọnwụ nnọdụ ikpo bụ ugo ụbụrụ anyị egbu anụ gbara aja amụ ọnwụ nnọdụ ikpo bụ ugo kobụrụ anyị iji ọbịa ma igwe ime wee gbuo mmadụ ubu otu isi n'ụlọ gbaji ọnọdụ ikpo bụ ugo akwa na akwa obu ugo nna ekwe kwakwu eri keneli mmadụ ikpo John ugboko ya nwanne ebuchi otu ọnụ ọkọkwa ka elu ngwali nna m John ọkọkwa ka nọ n'ụlọ nna ebuchi otu ọnụ ọkọnwụ arizo na m John ọkọkwa ka nọ n'ikecho na amojo na-adị ogologo ndụ chieduo na m John ọkọkwa ka enu ịhụlọvọgbọ nọrụ ka mọtahụ jidọbọ nọrọ ka mọtahụ agbachigo ezi ikpe mbụ mbụ n'anya n'ebe nọ anyanwụ mbọsị jidọbọ na-emeri m oburu anyị ma n'ime ndị ele jidọbọ nọrụ ka mọtahụ gbachi okpu ezi elego nweje egbu ka mọje nwa nweje egbu ka mọche n'ike ka gbuo mọche n'ime anyị keneli mochi na-edubasị ma na-enwe akọ nwoke ma igbo nwa nwanne chunwe ike enwe igbo ya mgbadike ji na-edu ebi igbo nwa Kene n'ime ji kobere elu ọkọ ya ndị banya ba. Omena nwata ndị banya. Ọ na-aka mbịa ntụ eji iko ndị ọzọ si enye ike. Nwanne na ntobe elu. Ọkala egbochiri ike. Ya bụ nkeji owu ndị wesi na welugolo enu wee kwụọ gbamgbamụ. Ya bụ nwoke ji owu arụ wee kwugbo moto. Ne bụ nwoke ji ụwa arọ nwa nwa ya dị n'ibia n'ebe nọ. Eji kọbere elu ọmọche omere otu. Jebe ebe nọrọ kemgbe ọtakwu anwụgwọ akwụkwọ onwe ya mbụ n'ebe nọ. Jebe ebe nọrọ kemgbe ọtakwu olose ndị nwere 5000 akwụala m nya. Ọgba mma nọrọ kemgbe ọtakwu akwụkwọ 20,000 akwụala m nya. Nwale esa mmeli gwobodo emori egwu. Nwanne juje egwu bụ leti nwa Adamuwa. Sami gwobodo ndị eze wee gwuo 20,000 akwụala m nya. Keneni nwanne ụdọkara ameke nwụchụ ọzọ. N'aka na-etuja igwe ego n'India. Nwanne ụdọkara ameke nwụchụ ọzọ. Jaz igwe ego. Ayo jazi nwanne nso. N'aka na-etuja igwe ego n'India. Nwanne ụdọkara ameke gwugwu nwụchụ ọzọ wee gwuo 50,000 akwụala m n'ebe nnọọ. Olùsìn 10,000 kwe ikechu akwụ ọlụ. Ele ma nwanne legi ikechu akwụ ọlụ. Kene Sunday dede nwa penne. Sunday nwanne lega penne. Sunday dede nwa penne. Ewolu dike memeze echi. Dike mufide meze echi. Dike mufide kwuso ebiago. Na bụ nkejile nụ na anịcha mkpụrụ na anụ ụlọ. Okpolo apa ọcha legajude ekwe ndị eze nwụrụ okokogbe mapụ isi ọcha ịgajude je ekwe ndị eze ekpo mapa ọ sị na dike mgbe onwe eze pụtara ka ili n'ukwu dike mgbe onwe eze echi olubosike mapa akụ egwe nchuo bụ olu mọnwụ ka mgbada ozu obi nwa nọ ya ka isi ahụ ji ike nne m nwanne ji ike nwapalichi ugwu alịalị ju ike nwa mma na-ekwe nwapalichi ugwu alịalị nwanne ji ike ụgwụrụ oyi na-atụ ọra ọgị eji ike nwapalichi ugwu alịalị nwanne bụ onye ọgbagwa ọgbagwa ọgba ahụ iduma na ka mo ba be ebu nara ite be nwa no ba ma okoko ole mo ba ko ko le mo cheri ike iduma ebe nwa no ba ma ikpo mmanwụ okoko go le mo cheri ike ebe nwa no ba ma okoko go ole le akagbu atụrụ ya mandele mo ba agụ nwanne ji kiduma na ke mo bo nge okika nwa bali ugwu alele kena lọ ya nje aba nwa bali ugwu alele ayo ju ike keneli mo bo ni ohun mani elu nwanne ju ike ahụ ịzọ ọba nwanne dị ikpo nwata akwụnye nwa bali ugwu alele duma neke mụọ ba ndị gwere mụwe ayo ju bolu nwa ka mgbada m ọ na-ka mbịa mgbe kristian nọ na mgbe bụ gochi emeka china leza nọ na mgbe bụ gochi emeka ana ụmụ mbọsị nwunye na nate ga-agwụba na anata ibe okiri na mgbe bụ ụlọ kara tinye egwu kristian nọ na mgbe bụ gochi emeka china nwanne ji na-edu ogbu ga-ebe agụ dike ma mọba agụụ dike mọfidakusu ọgị dike memeze echi kene chizọbọ na mọba agụụ chizọbọ na mọzaja aji nna ịrụ okiki duma ndeke mọbọ n'ọgwụ ya kene chedo bebe dọkwa bebe mọba agwa bebe mocherite chedu bụ nwoke nwere ọgwa na atụrụ ọkụrụ nọ ana ka mbịa gbochie bebe dọkwa bebe mọba agwa bebe mocheri ike nne bụ nwoke gwọrọ ọgwọ na atụrụ ọkụrụ nọ esele nu ego na onine eselu ayọ nwanne nwa bụ ekwu ogo ọcha ya na-eleru anyị kpadike nwa adị mụ nne ijọra ma ọ bụ enwekwule ewu ma Makara nze n'igwe na-agbọ makara akwa akwa nne ya n'ụlọ igwe na-agbọ mike ganja ọgbakọ igbo dịrị igwe mike igwe kene na ụdọba makọrọ medula eze eji ụdọbọ na-agbọ makọrọ balmewu ndụ ọ mbịa ka m kwuo okwu da n'ọra nwanne jiri elu ekwe nze ugile ugili o na mụọ n'ọra ọgị nwanne da nọ n'ọra na mụwe da nọ na mụ n'ọra gwa gwa 5000 akwụ m n'aka n'ebe nọ nwanne Chinedu na-ara ugile ugile na ama ekwe nzọ n'ọra n'ọkwa ya nwanne dọ nọ n'ọra da na mụtakwa kpakawa da nọ na mụọ n'ọra ekpekwu ogo nwanne Chinedu ekwensu ugile keneli mmadụ ikechu akwale mmụta olunowuteza na-agwali ime emụtawa akpakawa eze na-agwali ime mmụtawa akpakawa kene nwanne ositụdara ọka eke odogwu na-epepe n'igbo ndị a nwanne ositụdara ọka eke odogwu na-epepe n'igbo ndị ayo oje nwanne ọdọkara nwanne ego gbochiri ka njem ụgbara la ọka agụ ọ na ka mbe mgbaje nwanne ụda ka la nwaja na-egwoti yawu yawu a nne toji nne m abụọ mma ayo oji nne m abụọ mma nwanne ụda ka la nwaja na-egwoti yawu yawu a ịmara na ọ ji nwanne ụda gara nwanne na-ekwe gbochiri nnegwu o ji nne m abụọ ọma kene n'ime odigbo bụ ugo n'igbo nwanne m nwa nwanne na-egbo bụ ugo nwanne m nwa odigbo nna m bụ ugo alụsa meligbo bụ na-emoribe egwu gị bụ nwanne ya ka isi agụgụ keneli mma m obi nwanne ya ka isi agụgụ olizi chụọ na m bụ gị izi chụọ m akpa isi ọcha izi chụọ bụ nwanne chụrụ obele kinko izi chụ nye bụ nwanne chụrụ obele kinko keneli mgbe ezi chụọ bụ oge ezi chụọ m akpa isi ọcha nye bụ nwanne chụrụ obele kinko olucheduo na mekpa atụ nne n'ikpo nara oge ụlọ ọ na ka mbịa mgbochie dị na mekpa atụ nne n'ogwuru anọ n'ọnụ ya na omenka wụrụ n'anya nwa bụ isi ọcha chieduo na mekpa atụ nwere mkpume ọbụla ọkọ ọgwụ ha robiri ọgwụ ịbatụ n'elu na-achụ n'uko nyiri ha lụzie ji na-eru ịbata na-achụ ama otu ọsọ ume ji na-eru ịbatụ bụ mmanwụ ka ọ bụ chiedu na mekpa atụ nne na abụrụ nya gwa anụ nọ mgbadike ịbatụ nne nọ ya aka mụ chiedu na mekpa atụ nne n'ikpo na-arụ ohu omeka wụrụ n'anya emu abụọ eji kọfe na-ere mkpochiri ka omena nwata ndị be anyị eji kọfe na-elu owu ịma na ji dọbọ n'ọrụ kemụtakwụ abajigezi beru mbụ ewa ma hụrụ ikele nwatakwu nwanne gị be ọwa kalakala ikpe elu ma ụlọ n'ọrụ ka amụtakwụ keneli moji na-edubasị ma na-enwe akemigbo nwanne chinwe ike m akwa chiedu nne m iya ajele m na na lakpo ikpo m akwa lakpo ego mụọ na ka m bịa ngwa nna dị ukele bụ ndụ ukele bụ ọnwụ ayo nna dị na ndị ikom nụọ ji ebe ọgbajọ ọsọ nne dala mgbanwe ikpo m akwa na ndị nne ka o ji gwọsi ọgwụ mkpụkpọ na ndị echiwaba amakọrọ okpotere m ya ọkale nna dala mgbanwe ikpo m akwa okporo nke kpojuo m aka n'ebe nọ nna dala mgbanwe ikpo m akwa nne ka o ji gwọsi ọgwụ mkpụkpọ na ndị echiwaba amakọrọ okpotere ebe nọ mụọ na ka m bịa ngwa nna dị ukele bụ ndụ ukele bụ ọnwụ ayo nna dị keneli mụ na lọba le nwanne dị ubisi ọba le nwanne gị n'ụlọ ịwọlọ kọnkọ ma nuke mikpo m akwa elesi nne m nwanne ya ebuche enwebọ gị nye bụ obere nwa nke na-ebe akwụ mbụ dike mmemmeze echi Onye ka bido akwụsị nọzikwa ya na-ebu nke chilenu na na-echi akpụ mkpụrụ n'anụ ụlọ dike mmemme agụ hụrụ esele ego Jakarta money onge esele mọba agụ esele mọba agụ esele ego ike na Jakarta onge Esele ego. esele duma n'aka mọba agụ. Ayo Sunday nwanne nwa ebene kene beni mọje nwa n'ụlọ gara nwa jana ekwe kpochiri ike anjama ọbara biri ogbu omele nye bụ nwa n'ụlọ gara njama ọbara rara ọka azụ o nwere ngozi iru anyị na-eje mọba ahụ nnajọ n'igbo bụ ugo nwana na egbo bụ ugo nke mụ na-eme nwana n'ụlọ igbo na mụ bụ ugo na ndị n'olu egwu mgbe kpatara mmadụ enwe chụọ ọ nara nne bụ nwa na-ekwule amaka be ndị amị ayo nnadị nwa chụọ nara ụla amaka mgbadike kwule nwachu amaka nwanne ekwere nwa chụọ ọ nara olugbo mọbọ nara ọgwụgwọ alele ịmara mmobi nwanne ya ka ka mụ na ije ndezi nwụrụ anyị ibeluzie m ala ọgwụgwọ alele ndị be anyị anyị gwụrụlụ anyị agbọsọ na mmụọ ka ahụ mmụọ na mmadụ na-agbara ọsọ n'ụlọ gbagbo na-ege bụ ọka ahụ mmụọ na mmadụ na-atụle egwu anyị agbọsọ na mmụọ ka ahụ otu ka mkparị ukenu ka ukenu dị elu n'ebe nnọ duto n'ukenu na-ekwesị mmadụ emesi ime ike o kwuru n'ukenu na-ekwesị mmadụ ekwu ime ọ bụrụ anyị agbọsọ na mmụọ ọka ahụ gị nwanne gị bụ ọka ahụ mmụọ na mmadụ na-agbara ọsọ n'ụlọ mgbe aka mobi ngwana ya ka isi agụ akụ o bulu mgbe ebulu gboo anyị agbọsọ na mmụọ ka ahụ emete gị ba agbara ọsọ n'ụlọ nwanne gị bụ ọka ahụ etolu gị ba atụle egwu na-abụ nwoke nwere ọgwụ na-eji ọgwụ na-enye nri n'ụlọ na-abụ nwoke nwere ọgwụ na-atụle ọkụ anyị agbọsọ na mmụọ ọka ahụ bụ rimili nso nwanne gị bụ ọka ahụ mmụọ na mmadụ na-agbara ọsọ anyị agbọsọ na mmụọ ọka ahụ mgbe gwọta ntara ntị m n'aka mgbe nara ụlọ ọba kalie sọnde nwanne nwa ọja dị sọnde nwanne nwa bene gbojo mgbọdụ ma ọja adị nne bụ mmanwụ kpali ike na Abuja mbụ sọnde nne m jụọ bọọlụ m ọnwa ka mgbara m otu kedele m nna na-echiwọba ma kọlọba okolobịa oyibo na ntechiwọba ma amịlị mana adọ n'ụlọ mgbọ nọrọ emelige egwu nwanne chi na-edu ekwenzabe ekwenza nọrọ dịka n'ụgwọ ma ekpe nne chukwu na-ekwu bụ nleta omenokwu nne mụrụ sambe modikpe egwu ndị bụ onye ka nwa na ama obi nwanne m wee mmanya kọnọgba emodikpe egwu sopaki gwogbode ndesi nwụrụ wee ee eziokwu na ndị mere egwu niile na-amụ oke nwa ahụ baba mụta dị nwa n'ụlọ gara nwanne na-ekwe mụcha n'egwu va mụtala eji kobe na-elu owu njikọ keneli mọju na-egwu bụla dị nwanne gị be nne tueju na-egwu bụla dị nwa ada ebulu ikputu eze nwanne ọja ka ndị na-eche ndị mma bụ ọma kemgbe na ike chụọ na-esi echekwu nwanne dị bụ na-eze ọka ọka ruo na mụ denze ngwa gwọta tara ntị m n'aka n'ebe nọ jide ọgbọ nọrọ ka mụtakwara maka abacha ezi anyanwụ mbọsị jide ọgbọ na-emeri mma ụbụrụ anyị mmanya jide ọgbọ nọrọ ka mụtakwara abacha ogbe ezi Olu ikele nwatakwu mmawu ụlọ nọrụ ka nwatakwu ọgbachi ezigbo elu jidewe nọrụ ka nwatakwu omenotu nne bụ nke gwụrụ 5000 tie m n'aka mbụ olutele nwụlọ ọkụkọ nwe nwanne nwa bụ chere na ekwe mọcha enwele 5000 tie m n'aka nwele na ụlọ jide ọkpọ nọrụ ka nwatakwu agbachike ezigbo elu mụrụ ya mụ n'ịma ha na nwunye ọkpọ ma emesi ike jide ọkpọ nọrụ ka nwatakwu bụ ọgbachi ezigbo elu tata mgbe ndị Igbo ji nwa n'ụdọgara agbachili ya ayo eji nne m abụ ọma ayo eji nne m abụ ọma nwanne ụdaka la nwa nje na-ekwe oti yawu yawu nwa nje na-ekwe ụbọchị ayo ụda nna m nara nwanne chiri ebi ekwe nze ugili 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 nwanne da nọra na lasika ali nwanne jiri ruo nara ugili ugili na mmekwanzọ nọra ọnge ugili nwanne da nne ekwenza n'ọkụ ya keneli mojọbọ nọra nkene na emeta mmanya ole edim anụ keyi nya bụ nwanne eze dị gwa ọgwọ ọgwọ enyi na ilu ọkpa abịa ọgba gwuo 10,000 agwala nwanne nwa bụ chere na ekwe emụcha nwere na n'ụlọ enyi na ilu nke nwanne nọrụ koke si mụtakwa akpakaba nya bụ nwanne eze dị gwa ọgwọ ọgwọ mmụta nwanne chuma nwa ọgwụgwụ ụba emụtakwu enyi soside mụtakwa abakaba danụ na mụ nọrọ akwụkwọ 5000 nkwe m n'ebe nọ obi mmiri gbọ 5000 akwọ n'ebe anọ nwanne chinedu ekwense ugele ayo danụ na mụ nọrọ edogo jiri ebe nọrọ ka emụtakwa okere ibe na-eso okwu onye kizi chukwu emeze echi dike mọba akwụkwọ dike midu ma ndeke amabakari ibe ọ bụ chedu nwoke migbo ma chedu besi ma na-enwe aka igbo nwanne ju emeke igbo kere ibe na-ese okwu n'ụlọ ịma na nwunye samie ndezamkala nwa samele bụ ele egwu nwanne ju na-ekwu bụ letọ gị kedoli mma mmobi nwa na ya kacha ahụ ogwu amobi nwa na ya kacha ahụ amobi nne m onwe bụzi ji aja iwu epu ọmụ n'ụlọ sọndị nne m ọjọrọ na-eru anya ka mkpatụrụ sọndị a na-ekwesịghị ya ọrụ olokike tụnyekwu ya ọrọla ama n'aka nneju yọrọ ata atata yọrọ nnegwu nneju degwu yọrọ ata ata atata nwara jekwe na gombo esi abara achụnye nte ego ise ka nne sọnde na-ekwesịghị yọrọ ndị ọla mere ma tra sọnde na-ekwesịghị yọrọ ndegwu olulewuteze na-eche nwape ene ọ nwanne jọji akwọba amakọrọ mụ ee eziokwu makara chukwu na-ekwu ịyọrọ mela anyị ewu ndụ mgbọsị mmanwụ mkpochere ikere aka elu makara chukwu na-ekwu ịyọrọ mkpala anyị ewu ndụ ee eziokwu eji kọpe na-elu amọchakwa n'ọgwụ ya makara chukwu na-ekwu ịyọrọ mkpala anyị ewu ndụ atata yọrọla ame makara sọnde na-ekwesị ịyọrọ emesi ite olùgá ma meso yọrọ ndọla mere Ee, eziokwu eji kobe na-elu owu ntịba maka na ọ dị nwanne ụlọ ọgara nwanne na-ekwe mụta emego n'okwute ibe nwanne ụlọ ọgara na nwa na-ekwe ụbara na-eko okwu ọ na ka mbịa nne-etu oji nne m akpọ mma nwanne ụlọ ọgara nwa na-ekwe nne m akpọ mma nwanne ụlọ ọgara nwa na-ekwe nne m akpọ ọma nwa na-ekwe ụbara nara ọka azụ ụbara na-emochiri ike ya nne bụ nwanne alagba ogwu igbo ala mkpọrọ eze ogwu ya ndị be chi na-erubasị mma na-enwe aka mmigbo nwanne ju ike emigbo ma wa keneli melasa ọkọngwọ ọkọngwọ ebigbo ma wa nwanne uche na ọkọngwọ mmadụ ka ebigbo akwụkwọ tatụtada akwụ mụmụ na ebe nọ nwanne ka mbịa na-ebelasa ọkọngwọ ọkọngwọ mmadụ ka ebigbo ma wa nwanne ju ameke emigbo sameni gbogbo egbere m egwu nwanne chukwu ogbugbo leta atụ agụrọkụ nwa gbogbo egbere m egwu ịmara nwunye mụrụ nwa nwoke anyị bejele bịa ma na-eji kobe na-elu amụchatara arụ oludike mmemezechi onye kabido akụsụwe nne bụ nke tinyere na na-eche m n'aka mkpụrụ na n'ụlọ ọ bụla pụọ ọ bụla ịgajudeje ekwute Nke bụ sinetọ. ịgajudeje ekwe eleda Sinetọ gbaga gbaga na. ọ ji nwanne ụlọ agara nwanne m keneli bụ otu n'ụzọ jọn nwanne m nwa jọnụ na-ekwe nwakwe nwanne dị ogbe ịgajudeje ekwe na-eze nwolu nebo ịgaji Ije nke dọbụrụ ụgbọelu. ịgajudeje ekwe na-eze nwolu Ụzọ ije nke dọbụrụ ụgbọelu. olùjẹ́dọ̀ náà mẹ́fà tó nẹ́nu gbọ́dọ̀ ogun ọ̀nà. Jẹ́dọ̀ náà mẹ́fà tó nẹ́nu ogun ànànà ọ̀nà. Ẹ̀mẹ́ka wọ̀ náà mú àdìsí ọ̀tọ̀. Kẹ̀lẹ́lí mú ọ̀bọ̀ ní ẹ̀mọ̀ nkì igwe. Igwe ọ̀hún wọn lù jẹ́ ìjì tẹ́ ẹ̀wọ̀n àbọ̀. Màkàrà jẹ́dọ̀ náà mẹ́fà tó nà gbọ́nọ́gù ọ̀gù. Àrùn obìnrin fífa tún nínú àtúntò kò yírí. Jẹ́dọ̀ náà mẹ́fà tún ní èrò. Arọ ọdụrọgwa ịbatụ dị nnegwu maka ume jiri ịbatụ na-emesi ike. Ume jiri ịbatụ nne ya aka m. Omeka hụrụ n'anya mmadụ isi ọcha. Ikwu na-edere mọba ahụ. Ụlọ nye ka ikwukwe mọba ahụ. Okike duma nego ji ọrọ ọbịa. Ogbu ọtọ n'ọbịa akeke mọba ahụ. Onye ka ikwukwe mọba ngwe nwere tụtara ntị m n'aka. Ọkele na iche dị atụ nne n'igbo na-arụ ogwu. Ọgwụlọ ọkụ onwe m n'ebe nọ. Jiedo na meba atụ chalịmụji n'ụlọ. Ọgwụ ịba atụ n'enu. Omeka hụrụ n'anya mwapụ isi ọcha. Udobi edego maka na lọdụ na-alụ enwa bụ ugwu. Nwanne Jude ekwupụlata nwanne m nwa. Nwanne Jude ekwupụlata omegoro otu. Omegoro otu. Hello. Keneli mmochi na-edubasị ma na-enwe akọ. Nwoke dịbụ ma nwa. Nwanne Jude ameke emigbo. Nwanne Jude ike migbo ma nwa. Ihe ekelele m ala sọ ọkọngwọ. Ọkọngwọ mmanụ ka emigbo ma nwa. Nwanne ya ebuchiwe emigbo ma nwa. Nne bụ obere nwa nke na-ebe agụ mbọ. Nwanne nwanne na na ala mkpọrọ ego ego ala mbebi bụ ma nwa. Oleke n'ọnụ nwe mmanụ chukwu ala. Jabale mmanụ enwe na-azụ ka nwa afọ ike. Nwoke bụ ma nwa. Nwanne nna alọkwara okuba. Nwanne Chinubu akwara okuba nwa ekpere Dumeke nwere ogwu. Nwanne Okosina akwara Eastern ọrụ n'anya eme. Ọ nwanne ji iko mere elu ọka akpọ ya nneme. Iko o nwanne chalara akpa agba aka. Ole ji iko mere elu ọbụ nche ndị banyere. Ka na nne ya kwuo n'ụta anne ya kwuo okiri Christian Nnamekọ nwobịa mụ na eme nwanne m nọ ọba kwuo 30,000 kwụ ya mụ okiri nebo n'ụta nne ya kwuo ịwala kwuo ebe na-eche egbo esi akwuo ebe na-eche egbo esi igwe ebe mere m so akwuo ebe je egbo esi akwuo ebe je egbo esi keneli mụ bebebi gị n'ose m ochiri ike chukwu nọ nso bi abata m nchene nneke dọ mbebi gị ọba abịa nneke dọ mbebi ochiri ike nneke nọ nso amụtara nneke dọ mbebi gị dọ mbe m ochiri ike ne bụ n'osogili bata bata amụtara keneli meji ka nwa bene nwanne chuje ekwe nwa bene ndị be elu ọ nwanne ji nwanne ọ dagara ayo ikuku ego chidebe nọrụ ka amụtakwo keneni mọbada egwu ochu nwa be mụtakwo ogbu ebi n'ụka na iru anyị ikuku ego mụtakwo mmanya kọ na ọgba amụtakwa maka aba n'ebu kegolanị nwekolu ụlọ wọ́n lè mọ ọ̀nà mọ̀lẹ́ tí wọ́n bá mọ́ta n'ebe mọ́bàdé kò tí wọ́n ọba tí wọ́n bí bá tó fẹ́ amụtakwa ka legwu tí wọ́n bí bá tó fẹ́ mọ́takwa maka mụ na ka mbịa nne ji ikuku ego ma na tí wọ́n bí bá tó fẹ́ mọ́ta na akwa akwa na me ya yẹlẹ ẹbụla ngwa tí wọ́n bí bá tó fẹ́ mọ́ta kulutulu ekwa akwa akwa na me ya na-agọ mụ nwanne m dị nwanne m bụ ofesi mana achụlite ego eke tupu egozie ya obe bute gị igwe tí wọ́n bí bá tó fẹ́ mọ́ta ogo moto eziokwu Sunday nwanne nwa bene keneli meseso nwa jadị nye bụ nwanne nna dọkwụrụ kawa nwanne siri bụ oliakwụ nwanne chalo nwa jadị ọ na ka mbịa ngwa na ndị nne m ayo na dị mana ọ bụ akwa na-ebu ube nwa ode nwanne siri bụ nwa jadị nwanne si esu amụjebe onwe na-ewutere n'elu ụwa wee kalịa onwe ya bụ nne nna ndị nne m ịmana ha bụ akwa na-ebu ube nwa obe nwanne siri bụ nwa jadị kọ́lọ́ ètò egwu ọlọ́run mọ́ọ̀dù ọ̀nà mo bọ̀rọ̀ ẹ̀túndé burú sọ wọn mọ́. Ayọ̀ olùmọ́ọ̀dù ọ̀nà mo bọ̀rọ̀ ẹ̀túndé túndé ebulu sọ wọn mọ́. Ayọ̀ jọ̀nà kẹ́nẹ́lì mọ́ méjì mẹ́ma kí mọ́ ọba. Màkàrà wọn tún nà bọ́ màkàrà ìbẹ́sí ẹ̀kẹ́nu náà. Ayọ̀ ọgbọ́n nà mọ́ máìkì pọ́ọ̀lù. Mọ́ nà kàmpíà gbọ́n méjì mẹ́ma kí mọ́ bàbá akọ̀kọ̀lọ́ egwu. Ọ̀la mejọ na mekwa nze nwanne kwuru na mbala ekwe zosita nwanne na mmeke kwe zosita chidebe na ọrụ ka amụtakwụ banye nwa chụọ ka obiri n'ụgbọelu n'ebe obi anyị dị nwanne m wee ibanye nwa chụọ ka obeligo egwu anyị dị n'ọgala wululu ememe usoro n'ebu nke nwụrụ ọkụkọ nwe nwụrụ n'anụ ụlọ ifeanyị nwa chụọ ka nwe nwụta ọkụkọ ke ewu anyị dị nwanne m wee ọgala wululu nwa balịcha ugwu alị alị anyị Ọ̀pá wuluwulu. chiedu nwoke emiri ma nwa nwa nwoke emikpo ma keneli mọji nwa n'ụdagala iroko ego gosi Iroko bíyì. okwu bụ anụ ego ndị a iroko ego besi ihe na-eruru eluigwe oji fifty mọgọ ọkwa anya esele ego iko na Jakarta ọkwa nye lọnye kafida kò sòsìdé meze echi n'ebu nke nwụrụ ọkụkụ nwụrụ n'anụ ụlọ Landlord gọvanọ Ọka. nnọgide sa na-agwala ime amụtakwa n'ebu nke nwụrụ ọkụkụ nwụrụ na n'ime na anago mbụ esebara achụzinte ego ike o eziokwu maka na ọ ji nwa nụrụgara nweta na ekwe mụtakwa ọ ji nwa nụrụgara nweta na ekwe mụchiri ike nwa nụrụgara alụgogo lụrụ ego Ego. eji kọbere mụchiri ike eziokwu eji kọbere elu owu dike mmemme ọba ahụ onye kabiri emezi echi duma neke mọba n'ihu olu kristian nna m obugo okiricha ena ịza n'ụwa ba ahụ anụ ụmụ mbọsị nwunye da anatị ga agụmara anatị ibie okirio na mọbụ karatinye egwu kristian nna m obugo chiemeka china ịza nna m obugo nke nwanne chinedu obugo chiemeka kana nwa chọnjaba mọba agwa njaba wigbo oke bíọ́pàdé mọba agwụ kana nna nna na-akwakwa ala kụpezie wigbo oke n'ebu nwanne omele jidọghọ ọsọ ọchị ịhụlọgọsia na-ekwe mmanwụ bebe ebe gwara ama mbụ dinta mọba agwụ maka na ndị mgbe nwa kekwụrụ mmanwụ enyi ma ọgọsia na-ekwe mọche bụ mmanwụ bebe ebe gwara ama mbụ ọkọsịa na-ekwe igbo oke nwanne nwanne omele jide ọzọ ọjị nwanne kufesie amọbara keneli mochinelu nwa pene igwe wue mọba ahụ o nwere kali esi n'eto chinelu nwa pene nwanne igbo ụdị amọbara akufesie mochiri ike eji kọba n'elu owu njiri ọgwụ ya maka na ọ ji nwa nọdụ ọkara alụkwụ nwa n'ụlọ ka la nwa nje na-egwotu yawu yawu ịma na ji n'ebe nọrọ ka mụtakwu alụkwụ n'ụkwakwu nnukwu obi ji n'ebe nọrọ ka mụtakwu okochi oge mụtakwa maka nwa okochi ogbe ikpe elu kedu ebe ọ nọrọ ka mụtakwu ikpe elu mbụ olu ikolo nwụtakwu ebuzu nọrọ ka mụtakwa abakaba eziokwu kedu ebe ọ nọrọ ka mụtakwu agbachigezi ikpe elu mụrụ ya mụ kenele mụda na-ekwa nze nwanne chi na-eru na kochie mụtakwa abakaba great man na-eru anyị nwanne ji na-eru na ara ugele eji kobe na-eru emacha ego telefọnụ tolu meji ko njibe n'egwu ọmụma nwata eleba eji kobe na-eru njibe eziokwu okike ji na-erugasị mma na-enwe aka mmiri nwanne juru ike migbo ma awa chi elu kenele nwa mọbi nwa ya ka isi ahụhụ ewe olu chinwezi gbaruge mochiri ka nna ndị ọ na ka mbịa mgba nna ndị chinwezi ugbu ego chinwezi gbaruge mochiri ka nna ndị ee eziokwu nwanne ogwu dị chinwezi gbaruge mochiri ka eji kọbe na-elu owu nje ka ị na-arịba nne keneli mọji nwanne ọdụ akara nwanne makara ji n'oge na ọdụ mata emerike egwu yedawa nọrọ ka mọtakwu abajide ji elu eziokwu sami igbo bụ ụdị ọ ji nwa nọrọ akara nwanne ekwe mmochiri ka njafa ọbara na ọta azụ. Daalụ. Ọ dịgo mma. Ọ dịgo mma. Kedu ndị nwe foonu ka ị?